ya na ejeje nabata agba yi AK47 odeshi egbo yi mo odeshi agba akọ yi mo de ha mo odeshi bai ma wadi ya na enye nsogbu ibai mo okpoko ị na-enye nsogbu ibai meji ya rue nlachakọ ibigo ka nwoke na-adụ ese nwụọ ya arụsọ mmadụ enyezi nsogbu na-enye nsogbu agbadụ ya ba odeshi akọ ya ba sas gba ya odeshi polisi gba ya odeshi onye nke gị ma yalụ gị bịa ekwesịrị na esiche n'ihe nene alụcha ọlụ enene ka mba aka nene na mba ịma wada ka nenezie ya ebe a mba ọtụrụ necessary nene ya ebe a mmadụ na-abụ melu last week afụ na ọgbọ ọgwụ agbaba ịgba ọba ekwesị mgba ya na ọba nlụyali anya ebido n'isi lụọ ya Holy Ghost fire eze bụ Holy Ghost fire onye obodo bọdị nke Holy Ghost fire chelu gantị ka nwa gị na akwa Isaiah no weapon fortune against me shall prosper onye obodo ọ bụrụ na na-afọ ezi egbe gị where are they from onye obodo na-afọ egbe nwa onye obodo na-agba mọtọ na-arụsị m n'afọ obodo away na ebe a ndị mmadụ ejikwa ebe a cheka nke ọkụ egbe nwa eze bụ ọcharụ